Ndewo, no. Today's episode we are looking at okwu ntabi, tongue twister. And the topic for today's tongue twister is nwaanyị na-akwa akwa, female tailor. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa. Can you were ọsịsọ? Let's take it faster now. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa. Try it.